amalitelanụ, obidokwalanụ, obidokwalanụ, amalitelanụ. Abịa n'usekwu ndị Igbo le, ife a na-eri eri, ife a na-ata ata. Ịma n'usekwu ndị Igbo bụ egwu eji, egwu eji, ọ bụ ebe anọ, ebe anọ, ọ bụ ebe m na-aga. Ngwa soro usekwu ndị Igbo ebidokwala. Usekwu ndị Igbo amalitela. Elemele eji eme ọnụ. Usekwu ndị Igbo amalitelanụ. Ọ bụ egwu eji, obidokwalanụ. Ọ malitelanụ, ọ malitelanụ, obidokwalanụ. Usekwu ndị Igbo ebidokwala. Erimeri eji mara ndị Igbo. Usekwu ndị Igbo amalitelanụ. Ọ malitelanụ. Usekwu ndị Igbo amalitelanụ. Ọ malitelanụ, obidokwalanụ, obidokwalanụ, ọ malitelanụ. Nne daalụ. Ogede gị ndị a ka eke isi wee 300. Ei, ọrụ ₦2, eh? Plantain dịkwa ọnụ. Ee, mana ndị a epekazianụ, epekazianụ na ₦3. Nyenụ m ₦2 ka m welu nke nchọ. Ngwa welu m ka ebe a m aka aka. O mụ na-agba gị aka aka. Zara zara ka ị ga-ere taa. Ee, enwere m iru afịa o. Nke mma kịta, ngwa kechielu m Nke a nke. dị oke. Mma ka m jidelu gị aka. Ama na ụmụ ife a. Igbo nwe m, unu afụgonienu. Ogede na-achara acha, ọ nke anyị ga-esiri unu taa na usekwu Igbo. Anyị ga-ahụ ya ahụ. Anyị ga-esiri unu ogede ahụrụ ahụ ya na agwa. Ogologo okwu adọrọkwa n'ụka mgbede. Ka anyị gbazite n'usekwu ka unu fụ ka anyị ga-esi mie. Nne ngwa jisi ike o. Daalụ. Igbo ndị njem ọnụ mma mmakwanụ. Oge elukwana ọzọ n'usekwu Igbo. Oge anyị ji eme emume eji akpanye akụ n'afọ. N'ụbọchị taa, anyị na-eje Anambra steeti ka anyị wetara unu ụzọ ọzọ esi eri agwa na ogede. Usekwu Igbo wee jirizie ohere a wee na-ekene Loretta Nneamaka Nwiru. Nne, ozi gị na-eru anyị ntị. Ọ unu nwa si anyị gaba n'iru, anyị na-aga n'iru. Onye ọzọ dịkwa ka nwanne ya wee bụrụ Nwagbo Orin. Nne, ọ ga-adịrị unu n'ezinụlọ unu na mma. Usekwu Igbo si Chukwu gọzie unu niile. Ụmụ Igbo niile olukwakwana n'ọzọ. Dịka m gwara unu, Anambra steeti ka anyị si eweta nke a. Ọ bụrụ na o nwere nni ndị steeti gị ma ọ bụ ndị obodo gị, ndị ogbe gị na-eri pụrụ iche, ị chọrọ ime ka ụwa malụ, zitere anyị ozi n'akara Facebook anyị. Anyị ga-ewepụta nri anyị sie ya n'usekwu Igbo wee gosi ụwa ka ụwa wee fụ ụdị nri pụrụ iche unu na-eri na be unu. Ghọtago? Dịka omenala anyị si wee dị n'usekwu Igbo, tupu anyị esielu unu agwa na ogede enunwa n'ụzọ pụrụ iche, anyị ga-ebu ụzọ gositara unu ngwa nri anyị ga-eji wee sirie unu. Anyị bịakwa. Nke mbụ bụ agwa. Na-ekwu ya, ị nwere ike ijikwa agwa ọcha, agwa. Nke a bụ ogede, ogede achara acha. Maka ife anyị ga-esi ya bụ agwa na ogede ahụrụ ahụ. Na-ekwu ya, ogede achara acha. Nke a bụ ụtazị. Nke a bụ mmanụ nri, mmanụ Igbo. Nke a bụ ụkpaka, ịma na ụfọdụ na-akpọkwa ya ụgba. Nke a bụ yabasị. Nke a bụ nnu. Nke a bụ ịsha. Nke a bụ ogiri bekee. Nke a bụzi ose, ose ndụ. Ụmụ Igbo, ngwa nri agwa na ogede ahụrụ ahụ ezigokwa. Ka anyị jezie n'ọkụ ka ifu ka esi eme ya. Anyị ga-ebu ụzọ saa agwa mmiri. Ụfọdụ na-akpọchu agwa akpọchu tupu ha esibe, mana ada m akpọchu. Tinye nnu, saa ya ọfụma, esibe. Etinyegokwa m nnu ka anyị jezie saa ya. Ka ọ na-esi ka anyị suo ihe osusu, maka na anyị kwakọnyesịa ngwongwo n'ife a na-ejezie hụzie ogede enụnwa ka anyị suo. Ka anyị tinyekwuo ịsha. Ka anyị tinyezie ose na ịsha anyị sụrụ esu. Tinye ogiri bekee, eji m otu. Tinye nnu. Ka anyị saa yabasị bee. Ka ọ nọ na-eghe ka anyị jezie hụ ogede. Agwa eghego. Mgbanyụọ ọkụ. Kịta m ga-asa yabasị. I nee anya n'iru m ugbu a, ị ga-afụ na ahụgo m ogede a. Ahụgo m ogede na-abụ adebe. Ife anyị ga-emezi ugbu a bụ ịsa yabasị ya na ụtazị. Ejikwa m nnu m ga-eji wee saa ụtazị m. Asagokwa m yabasị ka a bee ya. Ka anyị bee ụtazị. Nne ya na-agwa gị, erichalụ m ya n'Ọnịcha nsị ọ gịnị bụ ife a? Ozigbo ozigbo mana esimesi amasị ka m njejigbo otu esi sie. Hei! Erichalụ m iwere ụtụtụ richaa ya, ịma nrizi nri ọzọ, ị na-atarị ya mmiri ọ na-eko, ị na-atarị ya mmiri. Ei! Mba, nri dị. Iluzi Ọnịcha kịta gbuo Nnewi, ịfụ na ebe niile a na-esizi ya. Ndị mmadụ jizi ya na-azụ ụmụaka. Ya bụ nri o nyere ife achọ. Mbekwue ose. Cheta na ejikwa m ose wee si agwa. Obele ose bụ ihe m ga-ebezi kịta. Ka ezigbo. Ị ga-echeta na ka m siri agwa a, etinyere m ya mmanụ. Tinyere mmanụ. Kịta ka anyị ga-emezi mmanụ na ụmụ ngwara ngwara a ga-ejizi wee rie ya. Chekọta mmiri. Tagokwa mmiri. Yabasị. Nwunye ụkpaka. Nwunye ose. Ose a esuro m ya esu, ebere m ya ebe. Gbanyụọ ọkụ. Ka m benyezie agwa na ogede ahụrụ ahụ. Tinye nnu. Ka anyị kụnyezie agwa. Ọlọkọbago onye be gị ife achọ. Nenegodu nnu. Nke a bịa o egwu eji. Hey! M ga-efesịa obere ụtazị, hapụzie nke ọzọ, ịkụnyezie ya, ewere chọọ ya mma, a na-eri, ọ na-agbada. Onye gokwa na ife achọlụ. Nsị gị na-erisi m ihe a n'Ọnịcha. Nje jụọ asị. Jụọ asị. Wee kụzielu m otu esi esi ya. Si ọ gịnị bụ ife a? Ụmụ Igbo, a na-ekwu nke unu siri unu na-esikwa ọzọ. A na-ekwu nke unu na-esi unu a na-ewepụtakwa ọzọ. Ee? Nke a bụzi ogede ahụrụ ahụ. Ọ dịgokwanụ mma. Ka anyị dezie ya ka unu fụ ka ọ ga-adị. Agwa na ogede ahụrụ ahụ. Ilue n'ala Igbo na Anambra, ife a na-elezi ka ebe ọkụ na-agba n'ọzara. Ndị na-esi otu a ka fa si ere zara zara zara. Maka enwe onye onye riri ihe a hapụ ịbịa ọzọ. Eriri m njụba asị. Bịazi weluzie ụmụ ụtazị nwa gasasịa ya, ị na-ekuru onye na ụtazị o wee na-agbada. Irichazie ya ụmụ inu ụtazị nwa bịazie ịṅụa mmiri, ee, ọ na-atọ rịrịrịrịrịrị. Nekwana ya ndị nwe m, agwa na ogede ahụrụ ahụ nekwu ya. Eriri m wee kwelụ. Nwanegodi ya na ọ bụrụ sọsọ ogede esiri esi, a na-esi ogede na agwa anyị ma, mana nwanegodu nke a hụrụ ahụ, maka eriri m ọtọkirido m. Nwane ya ka ọtọkiridokwa gị. Anyị si Anambra steeti wee weta. A sị m na ọ bụrụ na usekwu Igbo elutebeghị na steeti gị ma ọ bụ n'obodo gị, isi nri eji wee mara obodo gị, zitere anyị ozi n'akara Facebook anyị, gwa anyị afọ obodo gị, gwa anyị nri ọ bụ, anyị ga-esiri gị n'usekwu Igbo, gosi mba ụwa nri unu na-eri n'obodo unu. Ọ gwụkwanụ ka ọ ha m n'aka n'ụbọchị taa. A sị m na ọ bụrụ na nke m siri dị gị mma, zitere anyị ozi n'akara Facebook anyị, maka anyị ga-achọ ịnụ ụsa gị. Akara Facebook anyị bụ www.facebook.com/usekwuigbo. Aka m bụkwa onye nke gị, Odoziakụ Ifeọma Esione. Ụbọchị nta ka anyị chụkenenu n'Owere nchi. Ka ọ dịba, ka o mesịa nụ.